Wolukonu nwayo gu onye ahụma. Si n'ike adọrọ na mmiri. Bụ onye ahụ kpọpasị Ebuka Obi. Mmụọ mpasị manụ si gu wolu nwayo. Mmụọ ọkụ na-enyi bịara si gu wolu nwayo. Si metụrụ m aka na chabọtị ka o ruo ya arụ. Wolu nwayo. Esi n'ike adọrọ na mmiri mana ome gbaje na mmiri edekute mmiri wee mee baptizim. Ebe ahụ nọkwa kịta idebere bọtụrụ wọta nke ya enwepụ enwekwa ọzọ enwepụ enwekwa obere oge gbaa ya na betrol ruo arụ mana esi n'ike adọrọ na mmiri wolu nwayo. Nwata ala agwala tọrọ ya atọ. Mmụọ ọkụ na-enyi bịara mgbe azụ na nwata alakwa agwala tọrọ ya atọ. Ibe ọ bụla ị na-eme uche odukwe o kwekarịa nke ọ bụrụ nwa Chukwu. O nwere ibe m na-ekwu ka ụnụ nụ ibe a na-ekwu dị oke mkpa. Onye ọ bụla apụtanụ wee si na mmiri adịrị mma achọ m fọta ata gosi n'ebe mmiri nọcha na-aṅụzi na mmiri na-awụzi n'ahụ nye smerizi ife ọna gbasara mmiri ama na ya adụ dịba ekene m ndụ arụ nne vidiyo anụ unu gere kịta a na-akpọ man pass man send message to Ebuka Obi gbasara mmiri anyị ka m kwuo maka mmiri a because ndị omenala na-emezi mmiri a ka sị bụ nọọ ha nwa ka ekere mmiri a for general use both animal and human being mana ndị omenala bịazigbo na-ebozi ka sị bụ nọọ ha nwa nwezi mmiri ma ọ nọọ ha nwa ka ekere mmiri obere ihe mmiri asị na ike na mmiri ndị be anyị etu Chineke si wekee anyanwụ ka o si kee mmiri ka aja ihe niile nwere ọrụ ha na-alụ. Anyanwụ na-enye anyị ife mmiri anyị ji mmiri na-aṅụ mmiri na-awụ alụ anyị ejire na-aṅụ anyị just na-aṅụ ya wee na-awụ alụ for no reason. Mgbe a jiri mmiri na-awụ alụ na-aṅụkwa ya aṅụ gị ka ọ na-alụ cleansing onwe ihe ọjọọ na onwe ihe dirtiness dị na-adụ ọwụchapịa water cleans liver and also kidney. Iwere ewu alụ ọsịchapụ dirty dị n'ime n'enu alụ which means the symbol of water is cleansing. So during baptism ihe ji mmiri na-eme baptism is just it's a physical teaching, physical meaning of what we are trying to do. Iju ụkọchukwu ọbụla or fada ọbụla or bishop ọbụla ọ ga-akọwara that the mmiri ha ji eme baptism na mpika dị n'ime mmiri there is no point in that water. They are just using that water as a symbol of cleansing. Ka agbaghị ihe a na-arụ n'ime mmụọ because ihe a na-eme during baptism is to cleanse. Baptism is for removing of the sin of Adam and Eve. The person that removed the sin is not water, is the Holy Spirit. Mgbe ụkọchukwu ji mmiri na-asị I baptize you in the name of God the Father, Son and the Holy Spirit. Ọ bụrụ na mmiri na-awụchapụ njọ ị na-awụchapụ njọ bụ the power of the Holy Spirit na-awụchapụ njọ ekere ụwa. Mmiri ahụ is just a symbol because water symbolize cleansing. Ọ bụrụ na mmiri another example ndị be anyị o nwere ebe Chineke mere na akwụkwọ nsọ ọ sịrị onye ekpenta go into the river put yourself 7 times and you will be healed. Ka ndị ọnụ ọkwa onye ekpenta ahụ na-aga na mmiri ahụ steady ọ bụrụ na mmiri nwere power why na mmiri ahụ agwụrụ onye ekpenta ahụ. All this while the man have been using water to bathe or going to that river why na mmiri ahụ agwụrụ until God decided to use the symbol of the water as an object to heal the man. Ọ mere na akwụkwọ nsọ mgbe Chineke sịrị Moses gwụọ mkpara n'elu mmiri ka mmiri a kewa ọ bụrụ na nwere ike na mkpara Moses. God decided to he is the one that created all those things. He can use any of them to do whatever he want to do. Ọ bụrụ na nwere ike otu n'ime ọkwa Chineke kere aja ọkwa aja ahụ Chineke Jizọs ji wee gwọọ onye isi ọ bịa were aka tere n'aja gwọọ onye isi ọkwa aja a ka anyị ji arụ ụlọ ọkwa dị same aja Jizọs ji wee gwọọ ọrịa gwọọ onye isi ọkwa dị same aja ahụ ka anyị jikwara arụ ụlọ. Ọ bụrụ na nwere ike na aja iji gị na-arụ ụlọ ndị be anyị ndị omenala were na ihe anụma nwayọ onye nwayọ. Chineke kere anyanwụ maka onye nye anyị ife ọ chọọ kpuchie anyanwụ amanyezi anyị ife o nwere ike na anyanwụ onye ike n'ime ewu Chineke ka ike n'ime thunder. God used thunder to perform his own work. Ọnwụ ihe ọchị ije eme o were thunder wee gaa ọ bụrụ na thunder nwere ike God is the one that created all those things for his own use and for human use. O nwere nke o kere for human use o nke o kere for his own use dịka mmiri dịka aja. Aṅụ mmadụ nwekwara ife aṅụ mekwara nke anyị dịka candle dịka mma. Candle symbolize purity. A na-use candle na white candle a na-use candle na dibedibe a na-use kwe n'ọta n'ụka. It symbolize purity. There is no power in the candle. We are using candle because of the symbolism, because of the meaning of the candle. The candle signifies. That's why you are using candle. Not that there is any power in the candle. Mma anyị na-arụ ihe ọrụ mma na-arụ ogogono ịsụ ahịhịa wetago ihe mma na-arụ ogogono ịsụ ahịhịa o nwere ike n'ime mma
before mma nwee ike ịrụ ọrụ, mma need human energy and human strength before it can work. Ọ bụrụ na ịtọwa mma ebe a, etu a ka mma ga-adụ. Mma ama megharị arụ until na mmadụ abịa wuru mma wee sụọ ahịhịa. Mana mmadụ rụrụ mma, etu a ka ọ dị mmiri. Chineke mere mmiri ka aṅụọ ya aṅụọ were wụọ alụ, both human being and animal, not only human being. Therefore, ọ bụrụ na ịdọ mmiri ebe a, etu a ka mmiri a adụ, mmiri ama move, it will never move, it will remain like this until mmadụ abịa were ekpughe ya were mee ihe were rụọ ya Chineke mere ka ọ rụọ. Ọ bụrụ na nwere ike n'ime mmiri a, nwere ike n'ime ya. Ebe ike dị n'ime na faith and God in God. Ebe a ka ike dị. Etu ya fokịta fon na, nwere fon na kịta debe otu ọbụla mgbe ọrụ isi ana. E nwere some spirit Chineke kechara wee tụkwa n'eluigwe anakpa ya n'ụwa na-achọ onye efe ha. Nna akpọrọ fon isi ana every day. Ofu ụbọchị mmụọ na-aga n'ụzọ na-achọ onye efe nwere ike bata na fon a bịa mere m ihe nna ya. Tomorrow ọ dịka fon a bụ ihe na-arụ ọrụ ahụ, ọ bụrụ fon arụrụ ọrụ. O nwere power juzuru fon as a point to come and do the miracle for me. Ịghọtago? So biko ndị omenala hapụrụ ndị ụka aka. Ebe pasụ ndị ụka na-ezu mmiri, ndị ụka na-aṅụ mmiri, ndị ụka agụsị ịṅụ mmiri. Mmiri bụ ihe Chineke kere anyị eke. God created water for our own use. Ndị omenala, God created water for our own use. There is no power in the water special. Ịghọtago? Baptism water is just signify cleansing. Not that is the water that purify the person. No, it's the Holy Spirit that do the work, not the water. Because Ịghọtago? There is the Holy Spirit is the one that perform the work, not the water. Ike dọ na mmiri. Mmiri ekere ka anyị na-eyuzu ya ka ọ sịkapụ anyị ihe ọjọọ na-alụ nye adeti ma nke dị n'ime alụ. Ọ wụ ihe kerie. So in spiritual way, ọ na ka ọjị ike dọ n'ime ọjị. Ike dọ n'ọjị. Ihe a ji were jebe ekpele ewu Chineke biko mee ka anyị mụọ dị ka ọjị, because ọjị na-amụpụta mkpụrụ. Ịghọtago? Etu ọkọdụ ka kandụl, etu ọkọdụ ka mma, etu ọkọdụ ka moto, etu ọkọdụ ka mmiri, etu ọkọdụ ka aja. Ihe niile abụ ihe Chineke kere eke for our own use. O nwere ike na ha. Ịghọtago? We can use it spiritually or physically. So in God chọrọ use it, fine, but there's no point in it. So biko ndị omenala ha nọ ndị ụka aka. Donu, ndị ba ekene m ọnụ. Share this video. My name is Kizito, the Keke Driver. Follow my page for more. Ndị ba ekene m ọnụ. There is no power in the water. Water is just one of the creature of God for human use, for human consumption. Ịghọtago? Ịlapụ mmiri ebe a ka ọ ya adụ till next year. O nwere ihe ga-eme until na mmadụ abịa use oye, which means there is no power in the water. Ebe m ike dịwo na Chineke ya na gị na okwu anyị. Ndị be anyị ekene m unu. Daalụ nne.